Ma ọ bụghị site n'omenala Igbo. Onye Igbo, ọ dịghị otu i si enweta ihe ị na-achọ n'aka chi kere gị ma ọ bụrụ na i gburu ụzọ fụọ igbu ifu ụzọ ochie ma ọ bụ gaa hapụ ụzọ ochie. Isiokwu m n'ụbọchị nke taa bụ mgbe onye ji teta ụra bụ ụtụtụ ya. Anyị ga-atọ ya atọ ka ngwugwu ụgba, mana tupu anyị atọ ya aka, anyị vọtụ ya aka. Mana ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Ọ bụla ị na-anụ na mgbe onye ji teta ụra bụ ụtụtụ ya, ejikwele ntị ofeke, maka na ofeke na-ekwu na mgbe onye ji tee na chi ya efu onye. Ka anyị mara ihe dị ya n'ime. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Afọ fọta ifeọma. Igbo mma mma nụ o! Ị bụrụ onye Igbo, ị nụ na mgbe onye ji teta ụra bụ ụtụtụ ya, ihe a na-agwa gị wụla mgbe ọ bụrụ onye Igbo ji laghachi n'omenala nna ya na chi ya efuola. Dịka ekelere m ọha ọha eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Ekele kelere m obodo ahụ na-ahapụghị omenala Igbo cha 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 cha. Ekele kelekwere m ndị ahụ na-alaghachile, maka ọ mgbe anyị nwetara ihe aha na-eme n'ala anyị bụ Igbo, anyị ewere ala anyị ka ọ dịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Eziokwu bụ ilu, tụsaa ya. Igbo mma mma nụ o!